mmadụ 26 bụ ndị Jewish Americans bụ ndị chọpụtara na mmalite ha sitere na ala Igbo ma bụrụ na Anambra steeti abịago Anambra steeti ma nenekwe ebe ọrụ na-aga na Solution Fund City a na-arụ n'usoro mba ụwa. Chibụzọ Okoye bụ onye nta akụkọ anyị kọrọ ka ha si wee gaa ya bụ njem n'ebe ahụ. Mgbe ọ na-edogharị ha na ya bụ ebe ka onye kọmishọna na-afụ maka omenala ihe mkpori ihe egwuregwu nakwa ihe nlere anya na steeti a bụ Maazị Don onye nji mere ka ha mata na Anambra bụ obodo ha oge ọbụla ha chọrọ ịbịa. Dịka o si mee ka o doo anya, Gọvanọ Chukwuma Soludo ewubego ụmụ ihe dị iche iche Anambra ji bụrụ ejiamaatụ ma kwuzie na Kolu si afọ 3 nọgọrọ n'ọkwa ọchịchị na ọlụgo ọlụ na-enweghị oyiri na steeti a n'ohu adịgasị iche iche ka mmadụ na-abụ bụ ndị ahụ si obodo oyibo nwee bịa bụ Yehuda Webster na Dọkịta Harriet Wim kenere Anambra steeti gọọmenti maka iji aka na-abụ nwee nabata ha ma kwuo na obi anwụrị juru ha obi na ha batara Anambra site n'Ọka. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.